ikwesịrị ịma na nwaanyị nwere ebe ọ na-ejedebe na omenala. Nwaanyị adịghị ekọ ndị ichie. Nwaanyị adịghị agọ ndị ichie. Mana ụmụ nwaanyị social media, ọ dịsị eze nwaanyị nọ na social media, they will never agree. Now let me tell you, ịma na nwaanyị adịghị egbu anụ nwere ọbara na be anyị. Na ọ dị against tradition. Ọ bụ na itolu na village, o nwere ebe ọ ga-abịa ịnọdụ asị obele nwa ịbụ nwa nwoke, agadi nwaanyị na-ebe achọ igbu ọkụkọ kpọọ gị sị gị bịa gbuo eli ede ọkụkọ. Ọ bụkwa na ọ ma mgbu nwunye, mana ọ ga-akpọ gị sị gị bịa gbuo eli ọkụkọ. Maka na nwaanyị adịghị egbu anụ nwere ọbara. Nwaanyị adịghị egbu ọkụkọ. Except ma ị bụzi eze nwaanyị. Asọpụrụ gị na ị ga na-ebulu ndị mmiri gị. At times, some eze nwaanyị bụba tinye mma na onu ọkụkọ ahụ akpọ nwaba abịa yepụ ya wee gbue. Mana now, maka na anyị rapụrụ ụka nwa mgbe nta, anyị rapụrụ omenala nwa mgbe nta wee bịa gwa mmebi eketa omenala wa ya tọkọ ayatọkọ. Ị na-agwazi nwaanyị ọ na-esili gị ọnụ. Nwaanyị adịghị egburu chi ya anụ. Nwaanyị ekwesịrị ọ bụrụ na ọ bụrụ mmụọ ka ọ na-edozi, nwaanyị ekwesịghị igbu ọkụkọ. Nwaanyị ekwesịghị igbu ewu.